Igbo mụrụ nze mụọ ọzọ, anyị ekenekwa unu ọzọ n'ụbọchị nke taata. Anyị na-asị ka ọmaka meela anyị n'ilu na okwu nke anyị ji wee bịa n'ụbọchị taata. Igbo na-asị na nwaanyị sie ajọ nri, ọ sị na ya siri nke na-agụ ya. Igbo si na nwa nkịta si na ya na-ekene onye ọbịa, ụmụ ụwa si na ya na-abara ya mba. Agwọ taa nwata, idide abụrụ onye iro ya. Onye aṅụ gbara na-atụ okporoko ijiji egwu, n'ihi na agbụsị gbuo otele, ọ mụrụ akọ. Igbo bụ Igbo, anyị na-ekele unu, na-asị ka ọmaka meela anyị. Ka anyị chetakwara onwe anyị na ezi afa ka ego, maka na ịkpọ ọba gị mkpọkọrọ, agbata obi gị ewere ya kpọrọ. Biko, ndị ihe anyị na-eme na-amasị, anyị na-asị ka unu sonye anyị n'ịgbasa ozi a site n'ịtụsa ozi a ka asụsụ Igbo wee ruo mba niile, n'ihi na Igbo na-asị na ọ girigiri bụ ugwu eze. Ka emesịa m.